na-eri azụ ukpo o nwere ndị bụ na ndụ ha anaghị enwe ndidi o nwere ofu onye mma mgbe m maara ya bụ ahịa ka ọ na-azụ mekata udo na ahịa ọ na-azụ ma ahịa ọ na-azụ abụ ka ha nnukwu ahịa fụza na ọ na-eme na ọ na-agba igwe ọkụ nya weda sị he ọ hapụziri ahịa sị na na-ede nke a ka atara ka anwakwa nka ka ọ na-emekwa weda mgbe ka ụbọchị gara megwa mfụ ya ọ bụrụ na ego n'ahịa ọ bụghị ahịa mmụọ ọ na-azụrụ wee jee wedin ka ọ na-amekwazi kịta akwazi nwesị ahịa kezi ọkwa na chiri isi na wedin nke ọsị ama m nke na-achụ onye mana ịgwaghị eziokwu onye a dị na onye makwụ ya anụ si bụ na onwe mgbe ọ na-alụ o nwere onye ọ na-alụ ọrụ ama kọmpanị ebe ọ na-alụ ama m ihe ọ na-alụ ebe ahụ na the company bifo si na kọmpanị ahụ wee pụọ banye zụba ahịa si n'ịzụ ahịa nachi ya mebe wedin metụ wedin nachetakwa n'ahịa makwa m ahịa ihe ọzọ ọ na-azụ ya oge ọbụla ọ na-amagharị osi na nke ọ mapụta ọmachi ya na nke a mabakwa na nke a mapụta na nke a n'anya igbo ụmụ igbo ka m gwa unu ndị be ya na ụfọdụ ndị mmadụ a na-enwe ndidi mmadụ bido ihe ome ha eme ya pụtata apụta echi mee ọ dịka ọ ya ahụ na-akpọ ọkpa na ọha aga ọ mapụ ozugbo pịa maba n'ọzọ nwanne mana mmapụ gị ahụ ị na-amapụ o nwere ike ọ bụrụ n'ọnwa ahụ ị na-achọ ịmapụ maba n'ọzọ ka chigidere ihe ị na-emekịta ga-eghe ọnọkrifu n'ọnwa otu ya nọ n'ọnwa Mee nọọ na Mee ka ọ jee eghe mbụ ihe ahụ ị na-eme a na-eme ka na-azụ ụtọ ọkpa na Mee pịa ịmapụ ka agwọ pịa onye ndidi na-eri azụ ukpo ebe anyị na-eji ị ga-enwe ndidi mee ihe na-etinye uchu na-eme n'anya o nwere ihe ị ga na-eme ọ bụrụ na ihe ị chọrọ ọka nsọ oyibo na resọt ihe ị chọrọ ị na-enweta na ya ihe ọ ya na-amụpụtara gị mgbe ihe ị na-eme apụtara bịa o mezie gị ị na-emezi ihe ahụ umengwụ akwasị nsi nji eme ọ naghị apụta otu ọbụla emetebezikwara ya ka ọgwụ mma ahụ iji bido na-eme ịgbakọcha ya banye bido na-eme ihe aha apụta na ya werekwa ofu ume ahụ na-afụ ọkụ ahụ nke bụkwa eziokwu na enwere ike ọ bụ na ihe ị na-eme na chi ga-edehọrọ gị ahụ ọ dịkwa manala nke onye dịka onye nke a na-ekwu ọ bụ na chi ga-edehọrọ ya chi ahụ onye ahụ ebe fụrụ ya maka onye fụrụ ya onye nwere ọfụma ngwatasị nọ na-alụgbu n'ọrụ kọmpanị mesie si ebe ahụ pụta zụba aha si ebe ahụ mapụ si mebe wedin si ịgba ihe ọkụ si n'ịgbakwa ihe ọkụ na-echetakwa n'ahịa tikwa isi n'ahịa ọzọ ọ na-amụ anyị ihe niile a na-agwa gị bụ ọ bụkwa nke o mere ka ahụ yiri ma ọba no ihe dị ka a space ka nso oyibo a space of about 4 years imego ụzọ ihe ise hey ogene ị ga na-agbakọ chịkọsi onwe gị tinye werekwa ekpere na-esodo dịka anyị nwa na-eme ihe Igbo anyị nwa bụ ezigbote onye ụka ekwere na anyị ike nke ekpere ị na-achọ ihe uchu ị na-achọ ihe uchi gị onye ọbụla nwere chi ị na-achọ iwere ekpere anyị nwa bụ ndị ụka anyị ekpere achọ ihe uchi anyị ị na-eme ofu mbọsị ezitere gị onye enyemaka oyibo kpọrọ ya destiny helper ọ ndị eluigwe na-ezite eze gị n'ihe ị na-eme onye gị aka na nke ahụ ịchaa ma ọ bụ onye gị aka bufee gị n'ọzọ ga-abịa eme ịchaa bido fugbo ifuru ihe ị na-eme ọ bụghị ịmagharị ka oke onye ndidi ọ na-eri azụ ukpo